ka ọ ya police mere investigation bukọrọ ụmụazị be anyị n'ebe a bunata ka a sị na Okwuluora bịa bunata ha gbakwa na Okwuluora nke a na-ekwu gbakwa na Okwuluora ndị a na-ekwu ha chọọ ka ọ wụrụ Okwuluora bịara UK bịa mekie report ka ọ ya wụ gọọmenti investigate wee bukọrọ ụmụazị be anyị niile do involve na UK bunata ha ka ha wee kwuo na Okwuluora bunatara ụmụazị be anyị nọ UK. Ọ bụrụ na ọhụnya, tell me another thing. Tell me what is there in UK, even in Zambia, to walk into a police station and make a report is just like me going out to buy biscuit. Yes. Yes. You see? Just no evidence. She did cash at hand, so police won't do anything. Oh, you see? You see? You see? Afia bakameri zolo. Onyocha ofuma before we zoba the afia. Ego go. Ego go lago. If I know the kande zolo afia ogu. Atukonye ego. We nye nnụnụ. Nnụnụ we bula afia we po. Nnụnụ we bula afia po, we bula afia gbafelu. Onye ọ na-asukere anyị count all your loss. You know that go? You bear your own loss. Mana business kolako uno kolako. Business kolako uno kolako. Afia kolako akugo. Nke bala babalo. Nke abaha abaho. You know that go? Unfortunately, wolu na ego gbacha ana. Wole ego gocha moto. Wole ego gocha igwe debecha one or two places. All we ko. Ama na iwepụta such money na-esi ike. Elisha agbo ha ọ na-esi ike. Ama na eke iri ife onyolu na-esi ike. Kama anya na-edinele ebe ahụ. Ama na agbo isi etu agbo ife onyolu ọ na-esi ike. Kama anya na-edinele ebe ahụ. Ndị mmadụ nwere ike bịara ebe ahụ onyolu ife akụgido ife kuwo ya, mana nya wee gbọpụta ife ahụ onyolu ọ na-esi ike. Ifu ebe agwọ nyochara ife wee gbọọ ya. Mara na ife oriri ife ahụ na-ekwewu ya ekwewu. So Mary na Florence agwọ na ife onyolu edinelugo. Agwọ na ife onyolu edinelugo. Ịghọtago? Ọ adịghị okesiri onye ka ife kwuru wezi okwu na ife m gwa agụ wezi okwu. Kedu ife ọ na-akwụgharịrị from platform to platform? Look at a group chọrọ inye Okwuluora award wey deserved. Ode letter, open letter. Ka deny Okwuluora the award. Ka erisi n'otili. Because na Okwuluora nwere a case of fraud na hover around n'isi ya. How? I am asking. How exactly? Until the day somebody have fired that ball short to the right goalpost, that day we will begin to see result. That day we will begin to see result. Mana ọ bụrụ na emeghoye foul. Oge very dark man kwuru okwu ha na-aba kele ebe ha ncha nọ kịta pụtakwa na bịa kwuo okwu. I want you people to come and talk. Kelechi main page gu onwekwana fault. Kelechi ana m ajụ main page gu enwekwana fault. Isra anyị mbụ oge okwu COS bịatiri mmọnwụ. Oge okwu COS bịatiri ikeri. Efuna adorigo unu vam n'ife gbasara COS. Egwa anyị na page gị nwee fault. Na main page gị nwee fault. Ije wepụta Kelechi backup page. Megide ife na efuna okwu ha eme. Isoro onwe ike face ife na-eme. Immediately very dark man kwuru okwu. Enwapụta main page gị mma. Use the backup page gị. I am asking you again today. Page you no do mma.
omebikwana again. Ewo. Ana m ajụ gị ajụjụ. Peji ihu omebikwana again n'ife nna ajụghị. Munachi. Bịa. Peji ihu omebikwana again n'ife nna ajụghị. Gbata m fuel na ya. Woroba. Ịmụ na ọ gbata na ahụ. Gbata m fuel. Kelechi in the building. Kelechi in the building. Kelechi ana m alụ peji kịta ahụ. Kelechi ana m alụ peji kịta. Ọ na peji nwe problem kịta. Ahụ m second Uncle IB. Okwe fụ ka mụ na Uncle IB n'ụbọchị ya. Uncle IB akụzie na alụ m ife niile nidere ịma on how to fix and repair your page. Come now and I will work on your page. I will work on your page. What about their British contact that Shokomiro boasted of? I thought that man, they would have thrown OKWULUORA into prison. No! Okwuru no nwelu. Okwuru no nwelu. Osi no nwelu a politician ọma na Abuja. Osi no nwelu a politician ọma na Abuja. Na that politician nwo pia no nyelu nna nke achara mba n'anya. Kelechi. Ịmara ya. Among ndị niile Kelechi ka ha wụrụ guy yo. Ọ na ọdụ ka ebia n'ife omenala bụzi eziokwu a na-eme. Kelechi ka ha wụrụ guy. Kelechi wee zụta guy ka ọwụ. Ịghọtago. Okwutu ka ọ ya adụ ọgbafuo onye soziri ha kọrịa rọdatin ọnọrụ na-ene ha na-ekwugheri ọgbammie nọrọ na nkọ na-ene ha anya. Ajọ guy I know. Mfu a guy ana m amanọ a guy. Ebe ọkwa ka ndị omenala bụzi eziokwu na alụ local ọjọbọ. Ụfọdụ organize chi onwe anyị je gbaba afa si na na-agba afa. Ụfọdụ asị na ha na-eje alụkwa agwụ. Ife dị na-adụ local now. Ife dị na-adụ local. Then somebody je mepe church every day. Ndị agadi nwoke na ndị agadi nwaanyị abịa ba ha na-akụ aka. Ndị agadi nwoke na ndị agadi nwaanyị abịa ba ha na-akụ aka. Kelechi wolu nwayọọ pio onwe ka akwa mepe eating cola money business. Eating cola money business. And ojekwa imepe ye piakwa ye in international standard. Bono na oheri naira. Osoko ya ono $20 ka inyeri ye mgbomgbo ego ka ọ. Osoko ya ono $5. Ọ ka 5,000. Keji I work with the international standard ndị a na-alụ local. Keji na international ndị a na-alụ local. Ọ gbara page pụtara aba okwu yi panty pụta mem page nwekwa problem ọ na-akpụ because onwe ntụ ọzọ ya esi wee explain n'ụlọ na ọ hazi ya pụta na Facebook abịa ekwu okwu na ọha egwu ụlọ na mem page enwe problem. O setụrụ gị ife niile ọ na ya eji page bịa kwuo okwu ọ page ewu ọnụ onwe na ọ sị ha ahụ na onwe problem ịma na otilo case close. Jireke ụkwụ adịghị ya page mma weta na anyị edozi ụkwụ ahụ Kelechi anyị agbakwa ụkwụ ahụ ụkwụ adịghị page mma. Jireke ọ na-akpa m ezigbo amụ echeki kata na mefa ije ozi oge eche na m ife ihu chi ife azụ afụhụ m logic do behind COS issue ọ wụrụ nnọọ mmụ woje ego nye Mr. A. Kedu ife mmadụ ya agwakata m na Zambia ebe anyị nọ na-eme ọ bụrụ na ị nwe ha akwụkwọ gụ na onye nwere akwụkwọ nwee problem ije ka ị confront onye ahụ o welu na ọya ebu na-eyighị egwu
owolu no yebunago na eyiga egwu ogwa ha agụ no yebunago o no ya kporogu ndị immigration o no okwu ya eje police e gbafelu because na ịmana na ilu police na enwere ike from there ekwu okwu akwụkwọ especially the fact that no ye jesi na azụ gwa ha na inwe owu akwụkwọ. So two choices ka inwelu isida na ihaje ịla mba ji akụ na ịkwụ ụdọ iya halụ isida na ịla mba ji akụ ọ na ịkwụ ụdọ. So asị ịghara ịla mba ji akụ na ịkwụ ụdọ iwere ofu isida n'ilili n'ude ka ebunu na kpuo ọ n'ikere isi elili si na ife na ya afọ isie ife niile nọ without akwụkwọ ife niile nọ without akwụkwọ nweghị ike iji na menwe ha akwụkwọ na Zambia wee tretere m ihe mee. That is the highest thing ị nwere ike ime n'ebe nọ. Ikwu ha ya I must see to the end of that matter. Ikwu ha ya I must see to the end of that matter. Yes. Mana landlord mu je court onye ọ na-asị m ezugo ọgụnụ na ndị a ya emekwa obodo ya emekwa ife ansị agụnụ do. I must get to the root of it. Yes. I must get to the root of it. So ịgharịla mba ji akụ na ịkwụ ụdọ iwere ofu ọ wụrụ na unu enenechasịcha na wee fụ na according to iwu ndị UK na ife ahụ illegal business and according to Antichi a long time ago ka Antichi gwara unu there is nothing legal in illegality. I still remember that line. Antichi, there is nothing legal in illegality. So unu nwere anything to legal in a shock o si na illegality puta, there is no way. Because the moment they shock things must keep falling down on each other. You want to go? So, ehale lamba ji akụ na ịkwụ ụdọ. Ofu ka ihe wolu. Now, emaghị onye mba ji akụ awụ. Mba ji akụ a eji wee compare here na mmadụ ịma ya ụdọ kwụ ụdọ. Ema condition mba ji akụ adọ nọ na. Asị ehalụ mba ji akụ na ịkwụ ụdọ gụ were ofu. Ehale mba ji akụ na ịkwụ ụdọ. Ema ka mba ji akụ adọ. Onye eji wee qualify ọnwụ ọhọwụ ịṅụ sniper nwụọ. No ye ma onwe ụdọ n'onu kwatu onye daa gbaa nekere nwụọ ka eji mba ji akụ were compare. If na mba ji akụ are very terrible on her own. If na mba ji akụ ahụ onwe ya an impossible mission call. So now the only advice nwelu to the victims of this COS obulu na unu nenechasịcha anya because I've gone na any attempt to help this issue. People now frustrated here. You want to go? Any attempt to help the victims of this COS, the mother now frustrated here. So two things are involved. You want to go? Two things are involved. And Ishi, thank you for it. There is nothing legal in illegality. You got to go. Afiata kono soro. And the afiata wala go. Mo wa akwukwa ị na-eme n'obodo anyị nọ na. O nwere ụfọdụ akwụkwọ ya wee mewe. A lot of things a na-put together were eme akwụkwọ ahụ ada adụ nwa. So ọkụọ onye ọ na-agbagwa one leg. Maka na ma onye na-eme eme, ma onye a na-emele emele o, ma onye ji kompinye eme eme o. Oke n'ọsọ ngwere n'ọsọ onwe onye ya ekwe were isi ebulu. Oke n'ọsọ ngwere n'ọsọ because there is never a legal way enwere ike isi wee follow that okwu. Onye ọwụna ebi ala ọsọ ya. Onye ọwụna ebi ala ọsọ ya. But anyị na-eme ife COS asisi wolu nwayọ na-eme sị ka ewulu nwayọ soso and soso wee malụ ka enwere ike isi wee rishi a compromise. Although kayasi no onwe ife a na-eme. Do you think that we did not understand the nature of this case na UK? Do you think that we did not understand the nature of this case na UK? Everyone waja an international man. Somebody garnered more than 40 countries. So I studied the case of COS where for na case here do very complicated. Then we devised the best way to help the victims.
Number one, oye demanding that the victims with patience. That is number one. Number two, oye demanded the highest level of diplomacy. Aye reach compromise. Then I put in a ban equal, ye bring it. You see, but now the easiest way into recovering this money, if at all that now the agent in on there are selfish, is and now how you go see na hablo an accomplice, now how you go see that they are not aware of if is by then giving back what they have gotten from people. That is the first way of recovering this money. That must have been the first money I recover. That would have been the first money I recover. Manakeleshi ha, shoko milo ha, ogeduinu ha, biadonu meli, biado Mary, Mary we conceal we gonde mado ona talo ha. Jidesie yike, that is if unu melu, that is if unu endre up achieve. Unu endre up ime Mary. I thank God that at the later stage, unu me shall water. Now so why na Mary na enwe with the same problem? I na Madam Flo na enwe. Because the way that every agent involved must bring out what he or she has collected. Yes. You see? Just like I said before, another agent on this, and that agent Kalilego Merio, Ekugo Nyambo. Ego that man not there bad for something £1,000. But the man was saying, I don't want you people to help me look for my money. I don't want anybody to help me to look for my money. I am selling my properties and I am settling those people who gave me money. I will look for the best way to get my money from flow. That is coming from a man with sense. Because so nyama business you melu. So nyama ego ne or suppose you win at that business. So nyama ego no weta na that business or work. So a man who will sense for you as a business gone wrong. Or like show a way without making noise on Facebook. Have you ever seen him on Facebook? Have you ever seen his comment? Have you ever seen him even talk about his own issue? Hopefully as a business. Or what how complicated that business is. He accepted his fate. Only him ma a way of filulu. Onwelike isi we recover again. If that even the mother just waff your mother J log go buffalo, you will police show it. If that ever to with us, I will go answer, ego one answer. A job over police but with your court. Kelechi is I don't know now, Kelechi you can go here. Kelechi do. If that ego, Kelechi if that ever go drop one answer, ego one answer. A job police more court. It is that you must come through dialogue. There must be compromise. You want to go any other way. Yes, we settle Okwa. I come out here, you only know. You want to go some go my also. Yes, we settle Okwa, which I may not say we are seeing it happening. Eh? If that happen, no. Even obodo you Kelechi, what are you saying? Your obodo you won't no. Your obodo you won't no bula. No bula just UK, China, Lueba, or drop, or call the Bahana, native tipa. No, but UK, the only police in the Open with China. Get a shot about Jogajo. Yeah, I am asking. Mo, Asa, na China can work with ego one answer. It's the Polonia police in America. You want to go? Except none they just use another way of legal means, which we know. Say that ebu or anything. Except none they truly may. But you can agree with me that legally, that is what anti-she means, that there is no legal in illegality. That is what it means. That is the only reason Haji Awa Eri Kirikiri na ana Awa. Ke nwetazi OKWULUORA and Igbo, kama na OKWULUORA. I am a fundraising which he can never do.
We said earlier, let's settle this matter in village meeting. Which village meeting? Kelechi. Onwere ji the matter. Ngwakporo ma afọ onye ji the matter je na village meeting. Or na the village ekwe hold meeting. Cause that complainant ekwe abia complain. Kelechi ji ndị mmadụ he settled that matter na village meeting. The only problem is that ne feel no nwe ka ayesi we blackmail gido OKWULUORA Ndi Igbo. Blackmail to OKWULUORA into raising money for these people. Yes. Or even the madu feel at first. Come on. No blue kona shoblu kemeye. Haka he made this matter or do controversial etua. Keta the matter to go controversial. OKWULUORA can never raise money. Maka this COS. Manobulu no okwa na Mary kwetalo. Ka hapu okwa down na the group then. Wulu nwa yourself to okwa. Obulu mba OKWULUORA very much involved no okwa na that WhatsApp group. Owulu na Mary. Because na only then Mary feel no nwele anything no keme. Egesi from nowhere appear. Kita o mecha na alie. Ofu go clear that na chances of nyanwa iluzu ego nke onyelu mmadu do high. But na chances of nyanwa iluzu ego onyelu flow do high. Then chances of nyanwa ekushi ụgwọ na jende mmadu do more higher. Because she can never eat that money. Yes. OKWULUORA wasn't the target, however, he made himself one. Maybe you should start by telling us how, Kelechi. Start by telling us how OKWULUORA will make you with the target. Now, Owulu na Mary escalate okwu in the bid ko we mende nyelu ego ka hafu that na the matter the controversial na ana-ekwu maka COS ka nda we kweta na ori ego ha. Omoho na along the line na ye break okwu into pieces. Ndem luori ebe a ekwu kele ego na enyeziri flow. Omoho no ye elu to the point ebe a ekwu even ego na individuals nyerie ebe a ko fodu nde nyeri ego ji we shopụta na ogbara ha nzama. Omoho na okwu a yeru ebe a oche na eje n'ilo na akụ aka attention ndị niile anyeri ego adu na OKWULUORA, attention ndị niile anyeri ego adu na flow. Then nyanwe sit quietly with ego ahụ. Then ogo shopụtara na ọrụ akụ na anga na ọrụ akụgo mezie ye opụtazie out for OKWULUORA. Mana ọmọ nọ na sink onwe. Kelechi, that is an advice. Ọ bụrụ na unu love Mary, you people should advise her. That lady eji ake sink yo onwe. Say na ọmụ gwara. No doubt she cannot run away. She is as guilty as Madam Flo. Yes. How can you tell us to keep going after Madam Flo? Madam Flo gwara no oje go nye nwoke Zimbabwe. E doubt usikwu ife ogwara go. So bezie ye ntu isi chi iswe. O doubt na inye ego. Then Mary ndenye kwaduru ego. De ntu ahi isi hokia maka nwoke Zimbabwe. Etu aka ndenye ego esi hokia. Madam Florence. Let everybody pay back the people on a jego. You got to go. Let everybody pay back the people on a jego. Kelechi unu necha anya. Ono na asi ayi kenu nde Mary akwubo ụgwọ. In as much as na ye nweta information. You got to go. Now, I know an example of one person. $9,500. Oburu if you Madam Flo 7,000. Why have you not paid back the person 2,005? Upon Madam Flo refund more than close to 16,000. You still have not even given this person 1,000 pounds. Is that no wickedness? Uno potakwana conceal they make it the matter of Mary. Also Mary would the only victim known as COS. The only victim with the most refund. The only victim, one out of the few people who pay Madam Flo. One out of few people who number Madam Flo. One out of few people who call Madam Flo who go cash naka. Where did OKWULUORA come in all this? And the block go. Another person, DD, I still remember because they screenshot. That person said, no, Rosemary, $5,000. 5,000 pounds for COS.
Then obido disturb where make Rosemary block oya. It's obvious na ego that person na enye ozie Madam Florence. It is obvious na ego this 5,000 pounds no soro na ego enyelu Madam Florence. So it is now obvious that name will other people kwụrụ outside the 4 or 5 people ama. Why are you people concealing Mary? Why you join protect Mary Kelechi? Yeah? If you see Mary as a victim, it means that Madam Florence is also a victim. Ha! Kelechi nwanyi ọma mbala ada ọma mbala na akpụtụsị unu mana ọ na-amarọ ada ọma mbala na akpụtụsị unu mana ọ na-amaghọ. We have tried everything possible to make these things so easier for unu to understand, but unu chọ ka Mary na drag unu ka Mary na akpụtụsị unu from all angle. Monachi oje gị gbata fuel. Yeah? What I go? Ka yesi wee tụshalụ unu ga-agwa unu na ndị ọzọ niile na Ọmenala Igbo relations ya Kelechi nwe jụọ Mary kọwalụ onye Nnewi akwụrụ ya ụgwọ, onye Nnewi be nna m akwụrụ ya ụgwọ, nya gwa ka nya na-esi wee relate. Onye ebe o Imo State ka ọ dị ebe ka ọ dị onye side Atani ọsọ kwụrụ ya ụgwọ, gwa nya gwa ka onye asi wee relate to her. Then, have you spoken with all those people who go Kelechi? Have you spoken with them? Hagbago na Mary we go na her. Why are you relying in what she said? Why are you so much relying in what she said? Another victim, Didi, osoro do na part of ifeni na ineku, kulu na no nyekwa Mary 5,000 pounds. A screenshot runya. Send the Golmonya a message. I am communicating with that person. No, you Mary 5,000 pounds. O disturb one Mary block oye. Now nega I don't show nega nenye hoye Madam Florence. Because na data page onya eso na ukwende Madam Florence ji. If for her, he defend the one Nnewi man. So, or blood relations here. It can be a family friend. So, Madonna a stranger na make ife. Kelechi. So, a lot of people gonna have a make ife today. Or either a friend or a friend them from somebody. Or maybe you know will only gonna know we malo from somewhere. Gonna a stranger you make ife apart from Naples just ronya half ya. One akovazina Mary. The best thing unu agwagomono Mary apart from onya hopo direct we je na nke Madam Flo ma mo ho na onye okonukota ka onye okonukota because not to possible no je konukolo mmadu je ebe ahụ but nya wuru na onye ahụ ukwu onye je okpo we je nye ego na onye ahụ na je ego which is about which is ego na 3,000 something pounds out of that 6,000 something akwụrụ. One day, about 13,000 something pounds or 13,000 pounds is sitting there in Mary's pocket. Ocho nya wota evidence gosiri no nyelo nda even 1 naira. Nya wota. Yes, Kelechi, I am giving you point now. Nya wota evidence gosiri na other people ahụ na jego no jego ahụ Madam Flo refund ya. We kwuo ndị ahụ ụgwọ nya wota a single evidence gosi na ọkwụrụ ndị ahụ ụgwọ. Owotamwo anyone. Ha! Mary told me others are her relatives and close family friends. That's why you are not hearing anything from them. Ha! Kelechi mokona ya communicate na with these people. Maluge ma na agba. Emekwana ya communicate na with these people. Maluge ma na agba. Aye mage ma na agba. They are banking on her words and assurance. And she will disappoint them eventually. We know. Emana etwesi we wota number and details nda. Obo Mary gari. So, opolo na
now you will get to that extent. What else do you think we cannot do? Tell me what else you think we cannot do. Konu kota awa arrange, nya arrange, konu call one or two things. You want to go? Or for me? Eh? I am asking. Obulu na you will get to that extent. What else do you think we can do? What Waja and this can do, cannot do, does not exist. Or for me? You want to go? They are banking on their assurance, which she will eventually disappoint them. I am telling you. That time, stay away from that one, your mambala. She knows what she's doing. On a use zone, will I cover up crime or committee? Very simple thing here. Well, now will tell you evidence go selling no okay, now will say no kocha ho. Now will tell you evidence. Nyananda on UK. For the name of Nigeria. Only can know we are no UK. Now will tell you bank statement or history of transfer, Ojuwe transfer loan, even 200,000. I be to go there back. Now would say no where they have some money or pocha no for. Yeah? All I care is to see the victims smiling home with their money being refunded. Thank you very much. Now you are saying what we want to hear. The victims, not to Mary. That is not specific in a post to say pay back Mary her money. Which Mary? Mary made money from this COS. Did you make any money? Did I make any money? Did Waja make any money? Did OKWULUORA make any money? Did the ABJ make any money? The only people who make the profit from this thing is Mary, Flo, and other agents. Now the agent who how much money the details of IFA. Obviously, the man actually had drag IFA. Kojeti integrity na line. Because oje gwabande nyeri ego no wokoje ego ni na nyonya. Kakita nda ya fugo na ase we for na ase. And the lady na hatu uga. Ode ku a single ezioku. Obido drag eva nonso na nonso kwuru na umu ya nwuse. But if I wifi jiaka wish ye or your kids. Ngu jiaka wolonu we ngonu nonsi yi we gbe. No ni na anwu iyi na afọ ụmụ niile. Na ọwụrụ ni adịrị ego. Make your ụmụ kpeme. Ọ bụrụ ife gwara ya, a heartless woman. Nwaanyị nwere obi, anụ nwere obi ka Mary. Iji family ụmụ niile wee ṅụọrụ mmadụ iyi, wee sị na ọwụrụ ni adịrị ego na this COS. N'iji ụmụ ga aṅụ iyi, ka ụmụ kpeme. Let your umu buy. So Kelechi in or here. Oge nwoke mechazielu shopụta na adịrị 2,500 pounds. Kelifo minere automatically. Ọ bụrụ na ụmụ Mary ya ekpeme. So ka esi ka o si wee wụrụ nọ nso gwara ya na ụmụ ya anwụsịsị. I am asking. Ka o si wee wụrụ nọ nso gwara ya na ụmụ ya anwụsịsị. Ebe iji ụmụ ha aṅụ iyi anyhow. Ama na m ugboro nọ na Facebook page were ụmụ ya aṅụ iyi. Onwere bosi mụ na no one on one na page. O werukwa ụmụ ya na aṅụ iyi ọzọ nwe gwe ejisi na ụmụ aṅụ iyi ni were na ụmụazị aṅụ iyi enough na yegusisi ụmụazị a. Eji your selfish ife dị ma busisi ụmụazị Chineke nyere ya enye gbara aka nwa. O ife ngwari ya. Ịghọtana? So you should be sympathizing with Nonso and the rest of others. Also dolo ọkpa. Also dolo ego ha ọkpa na-erie. Wukole ego je na-enye bloggers. Wukole ego je na-adachi bloggers. Instead of each that money na-akwụ ndị oji ụgwọ. Una akọvas na that woman na ọ dị ekwu eziokwu. Onweghị any single atom of truth n'ọnụ ya. Kedu ife o ji wee gwada the freeze nya delete ye interview o merie na live program. Because no feel na the program favor your fuma. But at least ọ bụrụ na onye do honest. If not for one thing that the freeze will a large platform. If not for one thing, that program ye make people are interested na the COS. One day, for somebody ya puta go to the case of COS and he say, I want to see to the end of it. Ebe o no so OKWULUORA kono choro ko meye. Unu nwere ike one day another OKWULUORA a germinated from nowhere. Or how another OKWULUORA akwụrụ ụgwọ. Nye specifically ọrụ ọbịara elu. Ọbịa ọwụrụ onye do reasonable. Ọbịa kwa nyo anya ntu that the freezes wee anya. Ọpọ na nkọ.
No doubt, Okwuluora is not a man you think you can drag anyhow and get away with it. Before you be drag Okwuluora, to show na drag you with eziokwu. Now na drag you with eziokwu to show na eziokwu are very clear. If be drag Okwuluora with ase, you will either end up you will end up worse than whatever you can imagine. It will take you a whole lot of ase, julu, a shipload to destroy the image of Okwuluora. You may end up out of 1,000 people in whether 3 people or 10. But believe me, 990 will never believe what you are saying. Yes. Dragging Okwuluora is the same as dragging a parish priest. Or this is dragging a reverend father or Okochukwu or a bishop. Do you think not easy? Eh? So na okwu awu okwu okawu owulu na hapulu okwu a na ha kwetalo. Hapu okwu a n'ime that WhatsApp group ntu Okwuluora Ndị Igbo si wekwu. Okwu a anyị hapụta na media etu o si wepụta na media. Perhaps o nwere ike ka kita ha nwere ike go into half. Ịghọtago? Because ịkpọbazie mmadụ onye ohi. France na onwe ye nwere ike shọkwuzie ka o gosi na ọ bụrụ onye ohi. In other words, o kwechirizie n'ife ahụ ọ na-ekwu. Mana ọ wụrụ na na-ekwu na in-house. Ọ wụrụ na ife ahụ na o were ha ego anye mmadụ. O nwere ike si oke ka ọ organize ya wuru nwayọ na-release the money. Which of course, before the matter came to the media, she already paid over 20-something thousand pounds. Before the matter came to the media, she has paid more than 20,000 pounds. Now, since that matter came to Facebook, has she paid even one kwacha? Has he paid 1 naira? Has she paid anybody even £1? The answer is no. So, can we now agree that now Mary may set up this case of COS? Kelechi, for once, let us agree that Mary may set up the case of this COS. Mona sure neighbor. Okay. Huh? Let us agree that Mary may set up this COS issue because of her selfish interest. Because of her selfish interest, up. And she is still messing it up till today. She can never be a victim in this case. I am telling you, she can never be a victim in this case. I have answered a question. Chokomilo na ajusinsi. Where are we? Last time so no. Some people nyelu Mary and the Madam Flo ego kemelo ha COS. COS aha work. Where do we go from here? Your boss either stop na ihube Madam Flo or not stop na ihube Mary. Ndedo kanonso obo ha na ejebe Mary. Then ndedo zika Mary na ndo otwe obo ha na eje na nke Madam Florence. Any place conductor koserego outside these two places. One na go ka na go. Come and see American wonder ka na eme. Destination no wanna do different from these two people. Any I have to directed to these two people. You are wasting your time. You are wasting your time. Yes, you are wasting your time. So she messed up everything from the very first beginning. Balalam, ela shapuno so jena alose. If that ebe ije gba mmadu na ije tu mmadu na alose 5 ko ogono. If that ebe mmadu we jeri ikpe na alose, sikwa na asuje na anala ego. Iwo jeri ikpe na alose. Your constant thirsty for money. Mekwalu enwakwalu si over. Jekwa jena analukwe ega. Iwo jenu ikpe na police. Onye ahụ ji ụgwọ unless na unelu na police decide ya. No. Kelechi. Amahami ifunu na-ekwu maka Mary. Ọwụ na etu unu si wee na Okwuluora na unu si etu na Mary. Aya so do unu bịa drag ya Mary n'ihu maka na nso. Ife anyị gwara unu na Mary na-akpa one on one. Gwanu Mary nya were ego no nsonye. Simple. Then unu Kelechi ngwa so wee asho anyị na within 1 week na yenye no nso 2,500 pounds. Aya hada ekwuzi okwu si jekwa si na 13,000 eji wolukwu ego tiye because by normal I suppose you know so 5,000 pounds. 2,500 from ego refund. 2,500 from Mzama Agbari Agba.
Mana even the 2,500 was a problem. You assured us na live broadcast here. What of any kwano non say go ye before weekend or within the next 1 week? Say usinye, are you giving us your word na ye guys? Say no, but if you mau na ye non say go before 1 week. Kerife melu before that 1 week, Kelechi. It was still you, Kelechi, who came on live program to be telling us na akpọ nso ka ọbịa wele ego ye nso na agba ọsọ si na juno ye ewe na nso sere nso ka onye sere na ya enye ya ego cash ọkwango nwa Kelechi kwurie o gosibo na Mary na atụrụ ụga ụzọ ife one ka mma gwago ka i wee kweta na Mary na atụrụ ụga. Which one is that you call Nonso for his money? Okay, Kelechi, so it's on a part of that conspiracy. Efuna Kelechi will come out to Anya Nenyogu. Go na wine your mombala. Eju go out to Anya you go na wine your mombala. The Kwanyan Jenu. So need that way na Ojoba actually low Nonso no Jobon Galo Yalo. Nonso je piachi account to D Mary 800,000 naira donne. Nonso je piachi account to D Mary 800,000 naira donne. Mary we kpo Nonso we gba enya je piage the account. Nonso we say na yenye ye ego ye before we je piage the account. E we kwo ai ichena ina Nonso ha communicate. E we gba Nonso okay na yenye 1 million. Go we je piage the account. Na yenye 1 million no piage the account. Nonso we say sinye the 1 million before je piage the account. Onye on agba ọsọ. So Kelechi so ni so na nde bialo ka unu zuo Nonso okwe n'isi. Kelechi ọwụrụ na onwe bụ ha aka azụ ịnaje Mary na ifa. Ọwụrụ onwere ego Mary nyerugu inye Mary your word that ni ye deliver. Wole ga anyị shiga Mary gwa na ọ ya lapụta. Gwa Mary na ọ ya lapụta. So iso Mary wee jelu job a ịma na nụrụ m n'iso na ịkpọrọ mana achọ m ikwu na ịkpọrọ ka i were aka wee kwuo ya. So n'iso na nde ji aghụghọ achị ime ka Nonso je piage akaụntụ ego do na ka e wee ghọkwa ya aghụghọ again ghara inye ya ego. No je piachi account ọkwa ifunu ya emewu ewere 2,500 pounds yenye ọ na-ewoje 1.5 million nyego die gbazie je mepe the account. O mepe the account ewere agba ego do na account ahụ nye osuokwa that 2,500 because as from buying a quiff at 2,500 pounds is more than 4 million naira. So ọ bụrụ na igwe ni yenye 1 million go we je mepe account wa what is even 1 million compared to ego? You can't take money but if go no ni na-enyere ya aka ọ na-eyuzu n'ugunu. Ọ bụrụ na ị nalụ ha ego ị ma na ọ na-eyuzu. Now kwụsịzie ka o yuzuwe na that lady na onwe ha ezigbote oziokwu dị ya n'ọnụ. Kwụsịzie ka ọ na-eyuzu. Mana ị continue happy ka ọ na-manipulate u na-eyuzu. Ị ma na onwere ego ị na-je. Mana ọ onwe ha ego ị na-je bidozie taa gwaba ya eziokwu. Akụgoro m gị ife melu kịta na ebe Nonso nọ. Everything to there to show na ife awụ ife melu. Keruzi ife ọ ya eji wee bịa gwago. No na okay ka ị kpọrọ Nonso obviously ike kwuo Nonso achọghị respond to you. Mary ọgbakwa ogwu what happened? Gbaye. Mary ọgbakwa ịgbachi started the gen. Ịghọtago? Mary ọgbakwa ogwu what happened? Ọgwaghọ ife melu. Ife onye ma ahụ na ọgwarago na ọ na-akpọzi Nonso ya bịa were ego na Nonso ekweghị ikekwe ọgwaghọ kpọọ Nonso maka ọ dị so smart thinking that she can manipulate the brain of everybody. That lady feel no if her kwa o si wee chi je drag that the freeze. Kelechi ọ ka gbara ọghali o bụ ụzọ ensure na that the freeze delete that interview ha. Now o sizie through the very dark man chọkwazie ka ọ drag ya that the freeze because no nye that the freeze a specific job to do that the freeze decide ya to seek for justice rather than doing a specific and personal job for her. That was the crime of Daddy Freeze for wanting to hear from both sides.
if our crime that the freeze committing. Because now that the freeze enye hori aka etu unu nwa sinyeri aka na akpụtọkọ OKWULUORA ndị Igbo. E what I go? Thank God that you have the full gist, that nothing is a secret anymore. So now that you have the full gist, Kelechi, can we now move and look for justice? Forget about Mary. Leave Mary, Nanko. Leave Mary. Or Mohosina that the freeze is smarter than her. Yes. That the freeze will put us here. We put a okpu every day. The more that lady continue to front this COS issue, the more on a lose credibility, the more on a drag your way, the more on a useless your way among the Igbo community. You want to go and drag that the freeze? Yeah? Do you know what it? Yeah, her constant effort in trying to drag people who are more and far bigger than her within a bit in my imagination. You think you can drag that the freeze? Now they meet Golu. Scandals. Wolaka have fake or scandals. Scandals, even scandals. A drag mother nonsense. Don't even answer. Then when scandals and I who are in the mother, they were able to squeeze it and throw it into the trash can. Abakwana generator. Egon can nearly quote. Name broadcast. Oh, we go can nearly. Abakwana generator ta. Cheji boho. Cheji boho. Monachi. Jeba my cousin actually the free station. Nya step back. I bought them go. Actually the free station. I step back. I bought them fuel. Egum kan na-elikwo maka ndị na-ekwu okwu ọkwụ na afụkwana yo je na asụkwana. Je na asụkwana. I were to connected to ife a na-eme. So you people should be appreciating us for what we are doing. You got to go. What we are doing here, we are doing it free of charge from our heart. All service, you people should be appreciating that. On a blogger, for the bloggers, yeah. If I allow community service, yeah. Yes. Kanjenalo fan. Yes. You want to go? Yeah? So Kelechi, since you wanna need the full gist, I assume that ni want to go the real truth. Ni fe basalo COS yeah. So can we now move in and do the right thing? Can we move in and do the right thing? A minute, because never you know when you were. When you were. Yes. We are back. You what I all we share about this program. Kawa u meto aka na share about you. Ke to serve this ozi. You what I go? You what I go? So Kelechi, ebo na what go if I na-ekwu. Can you now talk to Adoma Mbala? What Adoma Mbala say ya this? Where ya disgrace dey with you onwe? Yeah? Where Adoma Mbala? Nya disgrace dey with you onwe. Because now okputosigo onwe among Igbos. Chekwa na etiti ndị Yoruba, kputo onwe. Burukwa onwe bu na ndị Bini. Ozo bula agba onwe bujere ndị Hausa. Yes.
ọzọ obula agba onwe bujelu ndị Hausa then ịma na otilo it is case closed. It is case closed. Mmadụ aha akpacha anya eji aka ya agba onwe ya egbe n'ọkpa ịlụwa ka m ndị na-alụ job mana ịrụgido job fụ na job achọgo ịka emechi ọrụ. This is the time for her iji wee mechi ọrụ. Now the wrong person who should be crying. What is she crying for? What is she crying for? Ọ ka ji ego no so lie ye. Ọ ka ji ego a lot of victims lie ye. Kedu ife ọ na-ebere ọrịa? Out of ndị niile na-ekwu okwu na Facebook a. So Mary because Florence had ekwu okwu. If a Mary na-ekwu na ọ dị ka Florence pụtara Facebook na-eti ololololo kedu ife ọ na-etiri mkpu? Ọ mana business ka o mere. The other agent 40-something thousand years involved. Mana business ka o mere. So these people no onwe ha na n'ime ndị niile nọ na Facebook ekwu okwu a so Mary wu onye ji ego. O ji ego, and that is why she can afford to pay any blogger. But she will waste all those money n'isi ndị bloggers o ga-erikwa the money eri. Ọ bụ obvious na ọ na-atụ ụga. Onweghị otu mkpụrụ okwu okwuru wee eziokwu from the beginning of this COS issue till now. You want to bank on na ABJ sere ọnụ jee kwụ ụgwọ nọ na platform Okwuluora ayayata nye ife aka ya dasi anụ every day. Some people even spend more than 5 hours in a program talking about platform and the onye kwuru si jee kwụ ụgwọ and forgot to talk about onye nyere ego enye. Hapụzie maka platform ebe a kwụrụ ụgwọ, hapụzie maka onye siri ndị mmadụ jee kwụ ụgwọ, jekwuzie na onye nyere ego enye ka ejezie nata ego enyere ya. Ọ bụrụ nya gaskiya kedu ife a na-achọ na siga na awụ ha nwụrụ? Kedu ife a na-achọ na siga na awụ ha nwụrụ? Hapụzie maka onye je wota siga, hapụzie maka ebe egota siga, hapụzie maka onye lightri siga. Concentrate na nwụrụ si na siga apụta. Ma onye na-aṅụ dị siga aṅụ, ị hapụ onye na iji ifụrụkpa siga n'aka. Okay, asịrị that is a non-smoking flight. This is a non-smoking flight, right? And this is cigar. Enwere ma smoke detector, even na toilet. Then this is cigar ejidegu. This is cigar ejidegu. Kama ndị airline ye ejidegu nwa na-ese cigar. Ndị airline achọwa onye gotalu cigar, chọwa ebe igota cigar, chọwa onye nwere cigar ọkụ. All these things do inconsequential. But if at all na along the line, there is an investigation which must start from you. O nwere ike other hidden things. Airline nwere ike share ma, nwere ike potaba. But the fact is that the investigation must start from you. It must start from you. What I go? So that is it. Do them see mischievous? I can believe in or here. It is high time if you people ever want Okwuluora to come into this COS issue with a clean heart. Okwuluora deserves an unreserved apology. I have never changed my stand from that. Okwuluora deserves an unreserved apology, number one. Number two, you people must accept accept the fact that Mary is never, and can never be a victim in this case. Yes. Otherwise, people are not dummies. You cannot deceive people. But at the end, the truth must prevail. And that was what happened. Remember, Ntunu Sina shine on the case of Ezugo. Mary has always been constant in telling her truth. You can dislike Mary for other reasons, but lies is not her thing. Oh, so Mary has been constant. Who hasn't been constant since this issue started? Mary has been constant in telling you people lies. Then you people have never been constant at all. Then Okwuluora has been constant in telling you people that no one ego till today. Yeah? You want to go? Till today. Onwe no nye pụtara gwayo no nyere Okwuluora 1 naira.
Why must you people be talking about platform? Eba no napu nde mmadu ego. Why will you people be talking about onye sere se kwasi ugwo and forgot about onye akwuru ugwo? That is my problem. That is my problem. Yes. That is my problem. You people should be concentrating on onye akwuru ugwo. So, let me go to Ebenob before. At the end of the day, from the beginning of this COS to the end of this COS war job, and that shop tagum na reason battery platform to platform, blogger to blogger, influencer to influencer, is because no more any legal backing na UK ISU will recover this money. Onwero any legal backing, there is no ekugo lawyer bosso, ekotokwa lawyer bosso. Number one. Number two. Number one, meaning being that no one any lawyer though ready to mortgage his integrity to that Igbo. That is number one. Number two, being that people who directly affected, they know the way to the police station, they know the way to Ijebu court, but they don't want to do that. They want to Okwuluora to come and do it for them, so that Abraham Chani Nebunata Nigeria. I have seen that they know the road to the police station, they know the way to Madam Flo's house, they have the number to Madam Flo, they have more information, now this case, more than us. That is one thing we have also realized. Then, number four, we have also learned that outside those people who are directly involved, there are also people like Shokomilo who are well documented in UK. These victims, people like Shokomilo Namdotwe who has documents in UK who can help these people to go either to the Nigerian community. The reason why they have not gone to the Nigerian community in UK is what Ezugo doesn't know. The reason why they have not written to the ambassador of Nigeria to UK is what I am here to know. The reason why they have not written to ambassador of UK to Nigeria is what I don't know. Rather, they chose to write to an organization showing OKWULUORA and Igbo award. That is what Ezugo don't know. But in the totality and summary of everything, we have come to realize that after all, there is nothing legal that can be found in the illegality in the UK. They now resorted to personal attack on people who know. Now, okay, Kelechi, maybe you should tell us how UK works. Kelechi, tell us how UK works. Okay, first of all, Kelechi, can you tell us what OKWULUORA can do in this matter in the UK that Shokomilo, your colleague, or Mary herself cannot do? Start by telling us that, then tell us how. Do you want me to bring you in? Yes or no? Kelechi, yes or no? Do you want to come on screen? Yes or no? Because who go na na-ekwu na OKWULUORA nwe people, onye ji we OKWULUORA nwe people na gono. Obro na mmadu bia gwo nwayo or mmadu bia zumo. I will first of all go and make formal report to the police. Then obro na make go formal report to the police. Okay, no. Kelechi na also. Kelechi na also. Mgbere na also. Kelechi na agbaketa okpe. Kelechi akpago dapụrụ ebe na agba ọsọ tụtụrụ kwa akpago. Afro ma akpago ka ọ dapụrụ. And ekwentị gị odu n'ime tụtụrụ akpago maazị eburu. Then Owulu na report to go to the police. Why can't you people allow police to do their job? Why can't you people allow police to do their job? Yes. Hello, Daddy. Daddy, good afternoon, sir. Kelechi na go son. Oh, unu na-emezi onye na-akwa
ọkpa ya na-akụ n'azụ isi ya Mary ya alapụta unu niile Mary ya alapụta unu niile ịghọtago. So since na ma chọpụtago that na there is nothing legal that can be found in this illegality, simply because there is nothing you people want Okwuluora or anybody to do in this case that you people cannot do. Obro na this matter to the police, allow the police to do their investigation. If you people have taken this matter to a lawyer, allow the lawyer to do their job. They gotta go. Then, if you people have taken this matter to Alose, allow the Alose to do their job. But you have taken the matter to the judge. You still want to sit and judge the same case by yourself. You have gone to 3 authorities. The lawyer, anugom maka lawyer, anugom nejego na police, anugom nejego na Alose. What again do you want Okwuluora to come and do? Do you want Okwuluora to come and push the UK police to do something out of their own schedule or timing or protocols? So I found calling Okwuluora name as a way for quick escape for people who want to embezzle egonde mmadụ nyelu ha. Ana-eme to some people it may be a good finishing to job, but to many iji aka akụ the job. Because no one no concern onwe no na group ahụ Okwuluora etiri there. Okwuluora nwere ike imenwuru ndị fundraising na ọ bụrụ na okwu a adịbụ controversial. Okwuluora nwere ike sị no nwere ụmụazị be anyị egwuru wayo nakọla ego ha na COS, na ụfọdụ n'ime ha na-ata afụ, na ụfọdụ n'ime ha nọ at the verge of being deported from UK. People will come out and donate. People will come out and donate. But let us accept the fact that name is managed in this case from the very beginning. Who did that? Mary. Who is Mary? A businesswoman and an accomplice to Madam Flo. Nyanwa kolo gbapụtakwa n'ilo na-ajụ kele onye na-akụ. Nyanwa tiri mmadụ ife n'ime gbapụtakwa n'ilo na-ebekwa ụrịa. She wants to be the judge over her own case. She doesn't want to entertain diverse opinion. Ikwu ebe onwụ, ikwu ebe onwụ, ikwu ebe onwụ. Eto si wee samokwu na eto si wee confront him without knowing me from anywhere. Menu nji wetu interested na this okwu. She did it to so many people. It's in a social media space where somewhere you can easily come out to share up like kwasara enu table. Pola amo ano bia manipulate ndị mmadụ. Do you think no if you cry too much, you talk too much, you shout too much, you are the headquarter of insult, you are arrogant, you are everything a woman shouldn't be. Everything one you're supposed to hear. Maybe there is nobody telling you that. It will bad meat. It will bad meat. But I have gone a generation it's a generation that you can't take people for a ride. You want to go? It shall cry to the governor of your state. Cry to the president of Nigeria. I am telling you today, you can never rub in Okwuluora into this matter. Edogonganya, my victims in on it. So any help I had, that's the new keta, who help on the way forward and not on anything on this case. Yes, because it's obvious that you people are running away from taking anything that has to do with legal action. It is not an option. Now, the next one is dialogue. Now, can we all come together and dialogue on this issue and leave innocent people out of this case? We can do that. We can dialogue with Mary, with the flow. We can even use other means possible. I want to take a walk now, but my last comment, just tell Okwuluora to come in front line. Let's fight for the victims. It's a demand. Dog Akushigo this minute. You are not taking any work. You are demanding what?
He demand go Mary ka okwushiga nde ọ na jego ego ya. Can't you demand Mary to pay back people ọ na jego? Demand Mary to pay Nyanos na in front line because she's not a victim. You don't need Okwuluora because there is nothing Okwuluora can do that every other person cannot do. Shokomilo has tell us how irrelevant Okwuluora is. Shokomilo agwaga in Okwuluora a beggar. Shokomilo agwaga in Okwuluora to jobless. Shokomilo agwaga in Okwuluora na sakomado. Shokomilo agwaga in Okwuluora enweghị forwo. Ayechosi ka nyanwa wa gbalagba. Ayechosi ka nyanwa wo the king of UK. Ayechosi ka nyanwa wo authority in Nigeria. Ka ọ nọrọ na front line. Okwuluora has officially resigned from Ikwulunde COS. Yes. Let Shokomilo come and take over. Then I now know that you people need to apologize to Ndi Igbo and Okwuluora before what you are demanding will happen. You people should apologize to Ndi Igbo and the victims of this COS for first allowing yourself to be deceived by Mary. For secondly, covering a suspect in a crime too obvious. Thirdly, for misleading Ndi Igbo and Nigerians. Fourth, for lying. For compounding a very powerful lie just to raise emotion in this case. Fifth, for conspiring against an innocent man to bring him down. For conspiring against an innocent man to bring him down. Obviously, maybe in a Mary, let me say that na Mary manipulate you know, that Mary use sham, we manipulate you know. Then, lastly, for allowing the actual suspect to be enjoying while victimizing the innocent people. For this, and the last but not the least, you people will have to now reinstate Okwuluora in his rightful position by telling people that Okwuluora is Agbalagba, that Okwuluora is Okwuluora, that Okwuluora is a force to reckon with, that Okwuluora will a place among the Igbos, that Okwuluora will a say among the Igbos, and that you people know that Okwuluora can do it. Yes. You gotta go. Because Okwuluora don't recognize on Okwuluora anything. Can you see Agwenya Biano on a front line? Or Nyabiano on a front line as a beggar? Or Nyabiano on a front line as a jobless man? Or Nyabiano on a front line as Okwuluora? Or Nyabiano na front line as Ozurora? Or Nyabiano on a front line as a selfish human being? Or Nyabiano as a front line as a nobody? As a beggar? Kelechi TV. Kelechi TV. As you know, Kenya amaghị ekwu ana warụ ana kodo. You people will reinstate Okwuluora in his position. Then he can now begin to operate. And you people will again accept the fact that you people have failed, that you don't have any solution, that you people have failed, that no nya neba no lutegunu no na mmiri unu she no ya akwa eba no ligonu onu ye kweta na unu fail go na this case no mismanage this case. Okwuluora will now see where to start from. Man ebe champions so to kono ka jidioku. Why will a failure like Okwuluora come in to come and do competition with you champions? That is what I am asking. You gotta go. Uno na Shokomilo je gwa Mary na mo serie na this COS issue ya land here aka na ba date wa nya cheta date tata okay for this COS ye meye ofo osiero odo na nimi uno nga. Sometimes I'm maybe that lady name with a God. Oh, Jabatani, you are. That lady is Rike. Although hardened. Although hardened, but that lady. Kenya Ulu. Kenya Ulu when the Bobiago. The lady Bobiago.
Obu Obiago. O siri ike mbụ nwanyị, o siri ike nwanyị. I give it to her. I give it to her. Senior na mo gwari ọsọ kwa enya jee na DSTV. Ọsọ kwa enya jee na African Magic Igbo. Ọsọ kwa enya jee na CNN. Ọsọ kwa enya jee na Al Jazeera. Ọsọ kwa enya jee na House of Representatives and House of Senate. You want to go? Then, ọwụrụ na ife unu feel n'Okwuluora ndị Igbo mere unu na ụnụ agbaghalụ ne, because for all I know nwere ife o mere unu mmadụ sị na ọ chọọzi ụtọgụ ijebele onwe gị iwu ahụ na ihe help gido mmadụ onye help today nwere ike nwụrụ champion tomorrow and iwu ahụ na help nwunye si n'aka. Yes, you want to go? So mmadụ sị na ọ chọọzi ụtọgụ ijebele onwe gị. There is no way IJELE decide ya ka i pay onye ahụ back for refusing your friendship. Unu wee feel na this case do big enough iji wee na-ele Okwuluora ndị Igbo down. Now that you people have found out that unu use the wrong case and no deny go no the opportunity of even using any other case against Okwuluora, because no okwu ọsọkwa enya wuruzie na Okwuluora zuru ohi echi niile. Ngwa Okerechi nọrọ na front of ndị na-akpọ ya onye ohi. People will no more believe you because na ha ye feel na unu tụkwa malicious as etunu si wedo na nka ebe unu ji a clear case of ebe ọ dị innocent wee na-achọ ka unu gosi ndị mmadụ. Kerechi 1 minute na-etina anyị na ịkpọ Okwuluora onye oshi, the next minute ị nọ na broadcast afụm ebe ị na-akpọ ya onye oshi. Ịghọtago? But unu bịa na program ebe unu na ndị mmadụ nọ unu edina ya na unu akpọ onye oshi, but ịbakwa na program afụkwa m ebe ị na-akpọ ya onye oshi. Ịghọtago? Afụm ebe ị na-akpọ ya onye oshi ka m kwuile ofu onye the only person m fụlụ ejibọ ha ọnụ ya kpọ Okwuluora onye oshi kama na ọ na-eme na ife ọ na-ekwu Okwuluora bịa nyere aka wee kwupụtelu nda wo Edwin ọ na-repeat each time ọ nọ na program sọsọ nya wuo ofu onye mmana na ikwukwa n'elu kwuo n'ana na manụ bụ ebe o ji ọnụ ya si na Okwuluora wuo onye oshi, mana ndị ọzọ niile ma chọkọmilo ma ngọnwa uke keneshi unu niile akpọbata na Okwuluora onye oshi. Yes, unu niile akpọbata na Okwuluora onye oshi, ma Mary na ndị mmadụ ego eso na akpọ Okwuluora onye oshi. Mary ji nzama gbawuo ndị mmadụ welu ndụ ụmụ ya tea at stake ebe ọ na-aṅụ iyi 2,500 pounds. Nya 2,500 pounds ka ndụ ụmụ. Very hardened woman, very hardened. Obi husiri ibu obi agụ esopozuru ibu ịwụ nnụnụ and ebe ihe bụ ọgwụ aba ahụ UK America na China Asia ka ya ada eje inwere obi ihe ebunye ọgwụ je Asia ejide na airport ma nọrọ ebe ahụ na-agwa ha na onwe ife ibu. Ịghọtago? Yes, ụdị ọrụ a ka ị deserve ịda alụ because ị nwere obi. I did not do anything, oh. I need help, oh. What I need is my money, oh. Are you not tired of maybe a disgrace you when you go out? Yeah? You do both tired. Oh, one day, we although come and forget, Gonde, let's go back to our root. I forgot your hormone. I forgot your hormone. Let's go back to our root.
Yes. Because if I na-ekwu kịta on Facebook do quiet. And then at this point, I ekwe ka Facebook do quiet. Aga na-enye mkpọtụ. For ndị join on later. Even just say na ya dey enye mkpọtụ. Who because number 1 Okwuluora Ndị Igbo na ABJ akwụshigabo ụmụazị COS ha na koji ego ha. Valid point. Number 2, the very dark man arrested Okwuluora Ndị Igbo. Valid point. Nice one. Number 3, alụsị Mary Jetu Flow Egbugo Flow. Ana m echefu this one. Number 4, Okwuluora ka na-eme fundraising and ndị mmadụ ka na-eweta ego. I forgot about this. Which is if unu na-eme art. Number 5, Ijele esibo na detention pụta. Ijele ka nọ na nga. Number 6, Ebuka Obi ka wụ spiritual leader of Zion Ministry. And Zion Ministry can operate ebe ha nọ. Ha ka na-eme night of open heaven. Ha ka na-enye testimony. Ha ka na-eme miracle. And onwe bụ ife mere. Akụ Zion ka wụ onye Zion. Nya nwe Zorobita. Zorobita ka na-aga afịa. Then Chinwike engineer ka wee ji ma Ebuka Obi. Nothing has changed. Then Ebonyi so na-agba n'ọsọ ọgbachigatabu. Onye obodo agba n'ọsọ ọgbachigatabu. Ndị otu unu niile agba n'ọsọ. Chisomama ike agwụgo ndị otu unu niile. Anụnụ ebe TV ka na-try. Mana we can understand his own problem. He need the help ya. He ought go. Onye chọrọ build page by all means. He will jump at anything just to build his page. So we can understand for him. We can understand. So all these things can depend na Facebook. Ono na kpuzie. If unu dewela ahụ ka ishefuzie ye. Or if unu dewela ahụ, they were sending voice note of them crying to very dark man to raise emotion. Very funny people. Which emotion can they raise? Very dark man, ọ da-ajụ ajụjụ. Olugbo je jụ ajụjụ etu that the free ji wee jụ ajụjụ na ọjụcha ajụjụ. A sị na ikwu amaghị ibezie. Ọjụcha ajụjụ agwakwa ya omerie. Agwakwa ya omerie ozu ike. That is it. Agwa ya omerie ozu ike. Yọtana. So n'ọnya wefe ha na-ekwu. Onye ji ego COS echenjibo. Mmadụ na-abụ ji ego COS echenjibo. Position more ka ha ka ya ejenata ego. Another one, ndị omenala bụ ụzọ eziokwu. Ife atọ na unu feel na ife unu ji wee na-achụ chọọchị. Who because na unu feel na one thing. Hold the government accountable. Matthias blue play card pụta na Aroma. On a term site. Onweghị onye aye EQ na azụ on a protest. Onweghị onye lead the protest for a good government. Ya ayọ ndị mmadụ ayọ ha wee so n'azụ. You will not beg people to queue behind you. NSAS bidoro ka egwuregwu. Before you know it, it spread all over Nigeria. Justice for Mohbad bidoro ka egwuregwu. Before you know it, or spread there across Nigeria. So, is seeking for good leadership. Every well-meaning Nigeria or Anambra indigene, Enugu or Southeast will be glad to be part of that process. Or we don't know church, okay, shall they build? Concentrate and build your church. Stop criticizing or fighting people you should be learning from. You should be interested in learning on how these people manage to build the congregation Hannah managed today. You should be worried on how these people manage to build their church, which is standing solid today. You should be worried about how these people manage to buy
people's confidence and trust to the level I'm on there today. That should be what you should be learning. You got to go. That is what you should be learning. For all I know, you haven't yet built that level of confidence. You went to Abuja, nobody protested. There wasn't even much protest in terms of if he did it or not. Your people couldn't even manage to bring money to find a good lawyer for you. When you came back to Anambra State or Doko Bosinsi, even Obosinsi, Lagos, Ibata, people celebrated my return. Yes, and on any moto, neferi kukwaka. Most people, apart from Ndi Igbo ego, eba no, ekwo pel ugwo, pel ya kere igba so eba jebini. Alwe ka ona alwe ekele alwe. Eja ke nwamba, onwe ebe ikpori ebe akọ igbo ye jekwa igba ekele alwe ka ona alu, ego ka ona agba. Ọ bụrụ na ị nwere level na build go people debe nwe confidence, build the confidence n'ebe ndị mmadụ nọ. Nwe people do genuinely loyal to you. Oge daru na Anambra Airport, ebe niile ya eju eju. Oge na ịbata Ọnịsha, people ya mụ na mata ya sa abata go Ọnịsha. Ịbata Mkpọ, people ya mụ na mata ya sa abata go Mkpọ. Mana ị nọ na-efe aka, afụrụ m nne nwaanyị na-asị mmadụ, nwa ozidu onye. A na-amazilie onye na-aga ọbịa akwụkwọ na Mkpọ ka ewe landlord of all landlord. Na Mkpọ ka inwe chọọchị we yet. Ndị Mkpọ amaghị onye ewu. Ị na-efere ikuku aka, na-efere ukwu isi aka, na-efere wall fence aka, na-efere mangolo akpọsara n'afịa aka. You still have a long way to go. Even crusade ịkpọrọ n'Enugu State, nobody answered your call. Onwere onye even Kelechi ha ma nọ nde ejike sef wu oji ewu eme ọgụ. Ejiga agwa n'ihe odu family ha je crusade ya. Ịghọtago? Onwere onye ma onwere onye ma from anywhere. Jidofo na ebe ọrịa onye kago mma kago mma. What can you do? You cannot fight grace. Okurolo no na fight kwano, ona fight go from anywhere. Okurolo owo na cholo olu bia na mmenye go olu. Owo na cholo ebe aye fix you. I can assure you that Ezugo can fix you somewhere. Ezugo can fix you somewhere. You got na? Ezugo can fix you somewhere. Eche bia ebembi. Ebata Nnewi, tell me agwanga afa ibu a na-ete ya akpọ. Ilute ebe n'ozugbo. You got to go ilute ebe n'ozugbo. Yes. Afa ibu a na-eto ka ị ga-akpọ from a point ebe ya little. You will locate me where I am immediately. Yeah, oya agbaga. That is to show you na nwoke na ibe ha n'ọnụ. You got to go. Nwoke na ibe ha n'ọnụ. Ọ bụrụ na na-ema m too well etu isi ekwu. Ya da akọrọ bụ ishe ya na-akọ hia. Ọ na-ema m too well etu isi ekwu. Ya da aka efe ya na-akọ ebe a. Ịghọtago? Eche na ike agwụgo. Ha na m enjoy your comment. Nọkata gbafuo. Ichigatakwa again. Debekwa the comment. Agwa ngana nchọrọ end this program. Ka m fụ a lot of comment here. That is engagement a na-achọ. Ịghọtago? So, Matthias should be learning from people like Ebuka Obi. People like Ebuka Obi na Apostle Johnson Suleiman, people who can comfortably hold the loyalty, subdue millions of people who are loyal to them. They can lead Nigeria without stress. You should be learning from these people. Ehuzina people, you should be learning from Anyoko. Abasina people, you should be learning from Mba. You have joined the league of the GOs. They have joined the league of the GOs. Now, you should be learning from them. In a na anyoko, odo kama ya pokwa buy camera ki negari anyo ofuma. Ya mo mi fi na ewulu na anyoko. Can you do special with this house? This house jiwe na emegi you know misbehave. What is so special about this house? That this house na check you. Onya river had a mother that have value phone. This is me staying in a house
amado na this house the more mighty that na this house nwere ike na-eme mmadụ na ụbụrụ ya ada akwakọsị ọnụ. This house. Do you want me to show you my uncle's house? Ichi ifununo my uncles. Eje ngosi uno my uncles. Ngosi uno my uncles. Iwe tienu nke umbunu. Oge aka ihe no mana nke nno na ya na obulu uno. Jidofo. I chọrọ ka nje gosi uno my uncles. Ọ dị chọrọ ka nje gosi uno my uncles. Eje ngosi uno my uncles. Ọ ndị a ka ọ ya wee fu itienu nke umbunu ọ bụrụ nke nno na. Nke nno na is not the biggest na ebe anọ. As a matter of fact, nke nno na so na the smallest. Yeah? You gotta go. Bịa na na-eje ngosi nke bụ 12 rooms and 12 bathrooms. Masters 12. Bulu 6 palace. Mmeje gosi nke a. Bulu 6 palace and the courtyard and 2 courtyard. Mmeje gosi nke a. Nke ahụ ofu central palace na ebu 15 skeleton shears. Mmeje gosi gị ba n'ime ifie. Ishi ibe anya mmiri na ebe anya mmiri. You gotta go. Our grace can never be the same. Our grace can never be the same. Ichi for my uncle's house. Eje ngosi my uncle's house. Itie mkpunu na ebe akọ ya wiru ifugasi uno. Iwe mara na nke anọ na ị na-eru anya ọkụ. Na no brother nya the biggest ever. From beginning nji we mewe broadcast ya to now house. Kedu ifu na atakasịrị ya anya? Ya bịa bibe mma bịa bibe. I can't come and live in your house. You can't come and live in my house. Ebe aburugo my house. There is nothing you can do about it. This is my house. You cannot change it. You cannot change it. Yeah? Onwere anything you eme mu ki change ye. What I go? Onwere anything you eme mu ki change ye. You can't change it. You will end up making fool of yourself. You will end up making fool of yourself. You gotta go. Mada reply to you makoso ko n'ife a na-eme. You gotta na. Oso n'ife a na-eme. Una na-agbaka isi. Work hard. Mechazie ebiazie on advice section. Let me advise you on what you can do. You gotta go. Give week of anya nuna magavu nuna na atakasị anya ihe nyekwa poison na efom ị nọ na ebe a na imagine ka ezugo si anọ na uche ada ebe a ka ezugo nna ka ezugo si ala ahụ na palọ na room nna kiri ka ezugo ya esi enjoy you na o ife atakasị anya onwe ife ihe eme maka yo onwe ife ihe eme maka you cannot do anything about it. You gotta go. You cannot do anything about it. Yo. We are all asking God for grace. Ask God for your own grace. You gotta go. That grace will come. You gotta go. So now, back to Ifa Igbo. Yeah. I respond to this guy, yo. Flefu doke need ka na-enye ha the correct pepper them reply ha need. You gotta go. Happy I distract him. Ke go say distract him. Program on run go more than 1 hour. Yasikwa no dey distract him. What is it that I am still going to say? I can only have like few things meku. You gotta go. Meku bo before. But then this is not about okay. What about me? Do ne when you bata fulu mu. When you bata fulu mu ta ni roba. Wole go nye unye ni roba now. Mechie the window. You gotta go. I can rent a room for you and your wife. Pay up front for 50 years. Okay, go and sit down. Need you one couple. Go and sit down. If you can rent a room. Where funa will let you go last. Yeah? Can you let you go la nuna? Can you feel nuna? You do a journey.
you can rent a room. Go and rent a room for yourself. No na follow. Since you we fu na. Ukwo ezu ike. Anya nke na adasese yet iwu odogwu. Yeah. How na iwu odogwu etu yisi pu no one ife do special no na follow. Yeah. E wata go. How na iwu odogwu etu a isi we na ekwu. Onwe oni ife do no na suppose ida echuola. All the wodogwu onwe ife suppose ida echuola. E gotago na my uncle's house called. E gotago na eye ezugo 2021. Ezugo 2021. Just say it now. Are you the owner of the house? Ekwugo nyugbolo one kpoye my house. Muna go na so ya so. Ekwugo nyugbolo one kpoye my house. Onenubo ka mkwurie. My house. Onenubo ka mkwurie. Onwe nto ose shoka nsi we gwa gị ya. Onwe nto ose shoka nsi gwa gị ya. Ezugo 2021. It is lying around on the floor. You want to go? It is lying around on the floor. So many people have been here. Ijua was here. Ijua was here. Ezobubundo Waja was here twice. He was here twice. In fact, I took Ijua on a tour to my family. I took Ijua on a tour to this family. Mecha apolukwe je mabe kanondike ebe njeme video. You want to go? You want to go? Mecha apolie je na be kanondike ebe njeme video. You want to go? Omalo na no bia lube mmadu. So ona efiru kona na na respond to this ofeko. Ama mi fe nje respond to him. You want to go? Even je respond to him wo ko na eweye. Ko na eweye e mana ha che no so Matthias wo onye bi nu na enu. Egosiri unu enu Matthias ha na esusugari. Forget ya na unu enu nwere nde obulo anything. Na unu enu nwere nde amuru nu na enu. Ha moli no nwere nde amuru nu na enu. Matthias gosi ha unu olu na village ha bido na-enyegari mkpọtụ. Ha moho na no nwere nde amuru nu na enu. Ha moho no nwere ndị sinsi eji wee mụ ha ebibo n'unu ana nwee ndị biri n'unu ana na unu enu anachi unu enu achọ osike ike na ịga family na abụ. In fact osike ike na onwe family ya abata na today ị ghara ifu anything do less than unu enu na abụ. Aka do few families nwere ike ịbata na the whole of that family ya fonye luru unu enu. So na unu enu abụrụzi ife eji emeri okomoko. Eji unu enu emokomoko because unu enu do na almost every family, even family balo gani, even family balago, even family odoro onye owo na anya na 20 years ago na agbago na machine ya bata na family niile dey tu ahata unu enu abachana na ha. So keri ngonwa gbasiri nni wodogwu nya ka ifuru unu enu ona echugola since over 1 hour to 1 hour 30 minutes. You are still talking about this house. Yeah? You even talking special about this house that you are still talking about this house. Yeah? Oh, even to special now, Nezugo. Even I thought now, why must it be Esugo? You eat although Konya will eat head, light of Africa no nimeba. Although Konya will Matthias no nimeba no. Odo ko ya woro mazi dibia na ebe anno. Odo ko ya woro onye amụma arenji na ebe anno. Odo ko ya woro sisters bread of life na ebe anno. It is Ezugo. There is nothing you can do about it. Hello. Hey.
Hey, Chineke mekwana no mmadụ ebele. Eh? Chineke mekwana no mmadụ ebele. So my people, well, if I was na-ekwu kịta na-awụghọ onye ri adụ nya duo onwe ịghọtago onye ri adụ nya duo onwe ọ mara asụ sụọ n'ikwe mana onye amaghị asụ sụọ n'ana. Call people names for who they are. Ndị niile wu ndị na-enyelu Mary aka na all these crocodile tears ọ na-echase. Gwanu Mary na ezugo gwara ya na she must pay back every single dime ọ na-je ndị mmadụ. Ọ marụzieri ebe o jenye flo ego nya je narị ya ego onweghị ni ọfọsụ dujerie anọ na mgbe olulu ebe a na ọṅụ red wine o nwere ike enye tea maka ndị UK dugudu na tea or coffee. Yes, onye ọ na-bi Dubai mana na ebe ha afịa na Dubai bata ha chop any Indian, Lebanese or anybody, the first thing I ajụgo tea or coffee. Nji wee ṅụkata tea onya ana m aṅụkata tea na-eshuzuziri and of course onye ọ na-bi Dubai bidiere mana na shops ebe a na-eme tea nya tea shop ebe a na-eme tea mee coffee with a lot of things no juru eju. Onye ọ na-bi Dubai ebe a ma ife a na-ekwu ịghọtago onye ọ na-bi Dubai ma ife a na-ekwu na osike ike n'onwe na Ishi block na Dubai ịya afụ ndị na-eme tea ma ndị na-eme orange juice ma ndị na-eme ife ụmụ fast ife kpata na every shop niile do na Dubai na-ele spare parts and the phone na ife niile ewu ịbịa sịgo tea or coffee ha nwere tea shop ha na work with akpọ ha ozugbo ebutere hu tea and coffee at the end of the day ebutere ha bill ha kwụ ụgwọ. So Mary ṅụrụ tea and coffee mgbe o jerube kelafe mgbe o jerube Mary ọ ṅụrụ tea or coffee aṅụghọmo akpịrị na-akpọ m nkụ enye red wine okuo butuo ya ọba ya afọ olibezielicha abịa m sori ya ịbịa sa n'ọnụ agwọ ya agbọpụta ife onye olu hapụ Okwuluora aka ịchọkwuo from today to tomorrow ịchọkwuo ye from today till tomorrow for as long as no half a Madam Flo ka ị na-akpọ you can never get any dime anywhere. It is very clear now that there is nothing, no legal way IJELE will get this money from anybody. Yes, it is becoming clear now. There is no legal means. And then I say you follow ya. All those things of foul. It is becoming clear now that there is no legal means IJELE will not put Florence Ega. Both in Nigeria and here. In fact, in Nigeria here. In Nigeria here. In Nigeria here, you can go to Madam Flo's husband. Akwelogwan account here. You can go to Mary's husband. Akwelogwan account here. This is where to start getting EFCC involved. These are the first people to be to get arrested here in Nigeria. Okwenwihu. Ina akpọ Okwuluora enwe ife omelu. Inyere Okwuluora ego. E hapụ onye nyere ego na-achọ onye gbaje enye mmadụ ego na-achọ platform ebe ma mmadụ na-esi na Facebook and Facebook pages wee gwuo wayo. Ma mmadụ na-esi na Facebook pages wee gwuo wayo. And so what? Onye ahụ nara ego ọwa na complice. Mmadụ oko na-eri ife onye nwanya mmadụ na-akwụ ụgwọ ife oliho. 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 Hapụzie maka ụmụ okoko ndị dụka jide ọfa ụmụ mpama sọsọ nyaụ dị the last ofeke standing. Watch ya since eji wee bido mebro even Kelechi
Now it is a lot of diplomacy. Kelechi has realized that na gafil. Kelechi realized gonna make a lot of mistake. Kelechi now not any then a solution. So the award of the best ofeke, the award of the best efulefu goes to Jidofo. Today, Jidofo Blue Cup. God and mother answer. He deserves it. Or do he easy from beginning of this broadcast to now? So Songu the only person now commenting negatively. He will leave a camel. It show no Mary with Jidofa. Jidofa will marry. Jidofa will marry. Jidofa will marry. Jidofa will marry. Kelukosu we wonu Jidofa the only person na comment negatively. Ọ na-ewu be m anya ọkụ. Mana aya kwagharị no. Aha ebigo meba ọ na-ebigo meba. Ịghọtago. Aha ebugharị ya na-ebuga, ana-adụ mbuga. So kosu we wonu so Jidofa wonye na comment negatively since this program ji we bido. So nnake other people are happy again a WhatsApp group akwafuo. They have left the WhatsApp group and run away. So nnake you got to go. So nnake onye ka nji say na Jidofa umeri. Mary is Jidofa. Echo zaba akwa mia. Echo zaba akwa bata. Echo zaba ode jinjin. Echo zaba akpati nsi egbe. My message still remains my message. And they change. My people, I end this broadcast ever. When you sorry bata here. When you sorry bata here. Indicate here. When sorry bata ever. Can you know one or two people before I appreciate the broadcast? Sorry, but I just send their request. I don't know one or two people before I appreciate. Oga Peter. Oga Peter. Alpha. Okay. I'm like an agent. I'm going to again. Yes, it's on a page, maybe. He's couldn't have paid Yemen, maybe. He's on a page, Yemen, maybe. I hadn't shown a page and come maybe. Maybe no. If I was a great channel also. If I was a great channel also. On a page, maybe. You will put Anya, and that is if I don't know how about that on them. Manon, ground Tabiaku, if we also go Mabata. Okay, but here's equal. If you need a page, Kita, and I think what page maybe I was saying near those days. Maybe okay, boy. It's not getting a good peace. Here is a man on a cuckoo peace. Here is a man, a couple person can be and just show you name. Money not ever for a Kelechi was the Monday Hammer. Kelechi was the Monday Hammer. Shall I hand you the future you ever? Okay. Kelechi Monday Hammer was here, Bunny. Jidofa send their request. Can I kiss young man marrying routine, more coffee, and more red wine? I'm not like it, shop. I'm not wine. I'm not what you work with. I'm on me for nature, born a koala goes to wage pay Madame Flo. Wine on. I am a book on my even you work with my can get you when I'm
Nje afia na Dubai. Aṅụkata tii Igbo ọsọ. Aṅụkata tii Igbo ọsọ. So UK wụkwanụ definitely I had emekwa something na UK. But anụ m n'ọgbakọ ofu ugboro ka ọ ga-anụ ụnụ ebe ahụ n'ụlọ flo. Igbo n'oge ka enwe idea ọ ga nọ before ọkwụcha ụgwọ. Ọkwụcha ụgwọ and once. Mary na frequent. Unu ahụ Jido for send the request there. Adam ekwu ọnụ na abụ. Unu ahụ regular place to marry. Ọ ka mụ na go mara ife na-eme n'unu ahụ. Oh, an insider na that house. This will get more money. Oh, an insider na that house. Okay. Okay. Well, ya kan kam malota. Ka mmadụ na-ajụ question ka nwee ike zanwo question na ọya gba ejije ma anya n'ihe a niile. Ọya gba ejije ma anya. Otu oge n'iwu. Ka esi enwe ike join Ojidofo. Ka esi enwe ike ịbata life gị ma ọ na peji dị mma. Ọ ga-esi. Ito onwe ife mee kechi peji Kelechi. Ọ peji ahụ oju. I mean, all peji ahụ oju comment ebe. Mgbe ahụ na-asị na peji mebiri emebi, ọ na-ejikwa comment kwa mgbe ahụ. Ọ dị surprise oge esi na peji. Ọ na-invite OKWULUORA to the police echi nekịta. Ifu peji ahụ dị mma. Ihe mere o ji achọziri udo kịta na ọ chekwa 24 hours ọ gaghị chukwu akwu 24 hours dịka ọ gafechego. Lotere n'ụda agaghị na 24 hours agafego. Ndị gara holidays ndị isi a nagara ya abatachago. Kedu ihe jisikwa n'ime OKWULUORA arrest? Accept or request na-esendere ya agbazi n'ọsọ. Why are you declining? Coward. Why? Accept or request ka ịbarụ dike ihu na ihu na-asị na ihu dike na-anyụ mma nkọ. Accept or request ka ịfụ dike one on one, ka ịfụ agụ one on one, ka ịkwudo nwe ka mmanụ kara aka. Jidofọ ka ife na-achụ ọkwụsị na omeri bụ ihe ahụ. So ịgawa nke oche dị ka ya bụ. Onye dị ebe a Kelechi Aminu Peter ana m efe esi efe ife ọ na-ede. Jidofọ ịma na obi kara ọghọ. Accept or request ka ifu dike ihu na ihu ịma na ihu dike na anyụ mma nkọ. A na-eziokwu. Are you ready to think outside the box? No need a block here. Mba. Ị mara ijiri ike blọk mmadụ. Before me from ebe m blọk mmadụ. Onye abatara m blọk mmadụ. Ịghọtago m blọk mmadụ. Ịbụrụ ka esi ya. Ọ na-ekwuru ihe ha na-achọ that moment a blọk ọ gị. Anyway, Peter, end the program now. I may one or two things before. Nsogbu ajụtago gị ihe anyị njụrụ ya nche ịjụta gị. Na ka ndị cha shọ. Ọ ga-amagoro m ihe nche ịma. Nsogbu adụrọ. Dịsi ike. Okay, daalụ. So biko ndị mmadụ achọrọ nke unu jee gwa Kelechi ha. Jee gwa Choko Milo ha. That peace cannot be an option now. Gwa ha na-ezugosiri na peace udo cannot be an option now. There is anyị achọrọzi udo, anyị chọrọ ọgụ. Let them bring it on. Ha gbadebezi ọsọ. Ịghọtago? A na-agwa unu nwayọọ na sị no akanya. Nne m ochie sị na ha anụ nzori. A na-asị gị nzori. Ikwe ha anụ nzori. Ole jiri na unu gbawa ọsọ. Kama na Frank Okoli, where do we go from here? Ọ bụrụ nọ na categories of nonso moto bulugu kịta ebe ọ ya agbaghị ọkpawo na be Mary.
Only so na ndị nyelu Madam Flo ego. Is either na about train or na about flight or na about bus. Ebe moto ya kwụsịghị uwe ebe n'ọnụ ụzọ Madam Flo. This is where you should go from here. All the very clear. That is where you should go from here. Is either na galube Madam Flo or na gabe Mary. Ina ya bịa be minye ego. Frank Okoli. Aya bịa be onwe nye ego. Iye jebe ABJ. Onwe nye ABJ ego. Iye jebe Okwuluora. Onwe nye Okwuluora ego. Iye jebe waja. Inyelu mmụọ na-apụ ego. Ebe iye je we BJ wete ego. Ọ ebe ikosala akwa ka iye je kola akwa. Okwere ebe ikpọbala afịa ka iye je la afịa. Ọgwụ onye ibiri afịa ka ihe ejebe ụgwọ. Ọgwụ onye gbajewu mbibi ka ihe ejebe ụgwọ. Ọgwụ onye gbaje mbibi ka ihe akwụ ụgwọ. Very simple. Ọkwa bank itile ego ka ihe eje withdraw ego. It's very simple as that. We all know where we should go from here. But obviously we are running around because we I am wearing illegal backing to go there. We know. And if all name and ihe nweta muturu legal means or dialogue ka eji enweta. Man, maybe say that dialogue part of it now, but it can still be amended. It can still be amended. Which we are seriously working on it. Many of mad arrest na UK, not in Nigeria, can be even mad arrest. Many of mad arrest na UK, not in Nigeria. Can be even mad arrest. Won't be for my no. Whenever my alone, I'll be ending this program here. Star Malayuma. And we'll be kissing yet again this night on another program which you would like to listen to. One for you. One for you. Ọkwa ka mgba ilo ndị ya ada asọ na-eme nka ọkwa ego nka m na-eri were eme program ahụ na-ekwo jen ife na-akụ ebe a kịta awụ to 7 ọkwa jen na-asụ ife ahụ ụfọdụ pụta nọ na Facebook na-aka akwụkwọ ọkwa jen na-asụ ife ahụ ọkwa to 7 na-akụ and ọ ka ya asụ akwa again chi wee jie ọgwọ ka unu wee mara mgbarụ ndị be anyị ọ ya dọnụ kachi vonu